amalu na dị ụsọ ọkwa nkwụdoro ụkọ ọgụ mmadụ ga-eji aka ọgbaka nke ijele n'enugwu onye ọma na-eji ire ọgụ n'ọgbọ ọgụ onye ọganiru mmadụ na-asụ ụsọ ịkatara ọnụ egwu m nke ibụọ ọdụụlọ esi bịa fụ m n'ụlọ ọ sị na ọfọziri nke ego ya eme ọ sị na nsogbu ara ka ọrụ ụsụ na o ruro ife efi na-ata na ya egbudu chi ga-ata ọ dị m ka ọ na nlọ ịma na aka makụ n'aka n'ụzọ n'oge mere ka ma kpọ n'oke ọza o jekatara iru jebe azụ ọ bịa rapụrụ m na ndị ụzọ ọ zara okwu mkpọrọ n'ụlọ sana mbaza nke ego ibi ya n'isiara gbatị aka anya chọrọ uru n'isi ego ọ chọrọ mgbada amụ ibi ọ bịakwuru ọsị were bine n'ahịa aka ọ sị ka ihe dụ mmadụ obibefa siri ya mi na mpịọmpịọ odogwu otu isiri so m ije so m nnukwa na ọ mụjukwuru m obi o nwere onye si bịa gbara ọla iru aghaghị ịtọ ya mụ ọ bụ ka nke ijele onye ukwu seje mba ugogbe ntị afọ ụzọ ọganiru bụ maka onye udo ijebe ije awele ọsị njọ ụkwụ apụ na ga ama ebe ị nọ n'isi ụgbọ oke bi na ya ma ntụ ọkwa gị si m ke n'elu gị ndọmi jeje mba presi injinia atụ eze n'ugbo ọzọ igbo ndụ n'ogwu o ji ala ati agwọ ya ọganiru bụ maka onye udo prisi atụ eze na mụ na gị kpọrọ iru ndụ asị m mere ikwu mere ibe o ife ihe egbukwana gị onye chọrọ ụka oge eme gị ya nwụkwa dachi ụzọ onye ji gị amụ ije ọ ya dalili ngwọlọ ọfọtigbuoru gị ajọ mmadụ ana m erieru gị ndị ilo osisi pụrụ gị atụ mkwe ufere ma jiri ihe onu onye tụrụ ife iji wee dị ọrịda n'enido ya rịba ka arụrụ enu echie ya unu a na-agha ya aja ịbịa n'ịgbatịpụ aka gị ihe ọgbara udo niile ịma na iro na-asị n'egwu ana ọfọ na ogwe nweru mkpochi onye ma na odogwu ga-abụ ọgaranya ọzọ igbo ndụ pụtara tofewekwa oke ana m ebe kuchi okuke n'iru mmụọ na iru mmadụ asị na onye abịa gbara gị ọgụ ọpụpụ na mbata gị isi ga-aka gị arụ onye si ụlọ bịa ya atọ ka ka njebe na Nnewi ka nje zutezi odogwu Chifletus nwa Ibeto omekani odogwu ahụ ga Nnewi onye ukwu seje mba ugogbe njapụ ọba ka nke jelesi mụ kene gị ọrụ m ịrụrụ gbogbo ebube gị ngara ụzọ achọ fọmfọdụ akpa achọ mkpu n'elu ọnụ ọnụ ghara ọnụ omekani eze afọdụ